ọ bụ na-ama jijiji maka ihe onye iro ga-eme. O doro m anya na ọ bụrụ ihe niile gbaji mgbaka ume dị. Ọ na obere mmiri ka ntịkọ na-eti eze. Chi m na-efe dị ike. Jizọs bụ ihu dike na-anyụ mma nkọ. Obi siri m ike n'ozi ọma nna gị, maka na onye zipụrụ m akarịka ndị na-eje ma ọ bụ n'ọkụ ka ọ bụ na mmiri. A sịkwarị nọ na ndagwurugwu onyinye ọnwụ, Jizọs na-adị ndụ. O nweghị ngwa agha nke ndị iro ga-emegide m. Ọ sị na imirikiti ga-ada n'aka nne m, imirikiti ada n'aka ekpe m, mana o nweghị ihe ọbụla ga-eme m. Ihe agụ ji akpa ike bụkwa na mbọ ka ọ dị. Nkata niile ekwensu na-akpa bụ na nkịtị nkịtị. Ọ nwụ ụdị ọkụkọ ka egbe na-ebu. Ọ bụrụ ngụ niile ka a na-egwu akwa ọcha. Ọkwa ị hụrụ ihe ọ bụla eti Jizọs n'aka, ọ dị ka ihe etiri ọdụm n'ọnụ, maka na onye nwa bụ ọdụm nke ebo Juda. Na Chukwu ka m tụkwasara obi. Ọtụtụ tụkwasara obi n'ihe aka mere. O nwere ndị ji ọgwụ chere onwe ha. O nwekwara ndị na mbe n'olu, nwee ndị bụ eke n'afọ ha. Ụfọdụ bụ egbe ka ha tụkwasara obi, ebe ụfọdụ ji nkịta mere onye nche. Akwụkwọ nsọ sị na abụmọnụ ga-adịrị onye tụkwasara mmadụ obi ma ọ bụ ihe aka mere, maka na ọ ga-agharịpụ. Ọsọ Chineke na-eche obodo. Gara niile ekwensu na-eme bụ n'efu ka ọ bụ. Ọ bụrụ ịnya nkume n'onu ka eji ama ndị na-ata aka. Ekwensu nwere ike imebi anụ ahụ ma Chukwu rapụ ya, mana ọsọ Chineke nwere ike igbu anụ ahụ na mkpụrụ obi. Dịka ọgụ ka ọ bụ. E nwere otu nwoke si na aha a na-etu ya bụ dịka a na-eso mma n'isi. M na-ajụ, kedu ihe nwoke a na-emekarịta oge ji wee na-asa aha? Maka na ihe eji ama dike bụ ihe o megoro eme, ọ bụrụ nke ọ ka ga-eme eme. Dịka a na-eso mma n'isi. Isi a na-eso mma, ọ bụ isi ọkpụkpụ dị na ya ka ọ bụ isi ibu? Oke aha na-egbukwa nwa nkịta. Ọ na-arọ ya anya, mana ana m asị osisi si na ya na mgbe ebe ya jee kwuru ukwu.
ọkwa ịfụrụ tankị mmiri gị ọ naghị enye mkpọtụ. Chi anyị bụ ọgbara nkịtị okwu juru ọnụ. Agha ka anyị na-ebu n'ụwa, onye megidezina onye ọka mma, asịrị onye ka mmadụ ya bụzie ya. Chineke gbara gị nkịtị maka na asị naanị eze ọkụ dị n'ofe ọkpụkpụ eche na onye nwa ka a na-eze. Ihe niile anyị na-eme ndị a ọkwa maka na ịka ha, maka na ha enwerọ mmadụ, maka na ha ejiri ego. Gezie ntị ka m gwa gị, ọ bụrụ na ndị a adịghị ike matakwa na chi ha na-efe gị ike. Ọ pụrụ ịlụrụ ha ọgụ, ya mere kwanyere onwe gị ugwu ma gị ma ego gị na ike gị ahụ. Mana ịnụcha okwu akachie ntị, ị mata na ị ga-ejezi kwado nke bụ ọgụ, maka na ha akpatụ nwa dike aka mgbe nna ya nọ n'ọgbọ ọgụ. Ọkwa ịfụrụ adaka anaghị eji mgbe emere mkpachakọ were agba adaka. Anyị dị chi anyị mkpa. Onye na-agbara izu ọnwụ, a na-eburu gị amụma ọnwụ, bịakwute Jizọs, ọ ga-enye gị ndụ, ọ dịghị ngwa agha pụrụ, nke pụrụ imegide. Jọn Pampas bụkwa m iwe Jizọs, ọ bụrụ ọkwa ijiri ọgwụ n'anya isi.